Ǹdeèwonù nke onye chìrì ya zèrè. Isiokwu anyị n'ụbọ̀sị̀ taa gà-àbụ ihe akụ̀kụ ahụ mmadụ ụfọdụ nà-àrụ. Various functions of some parts of the human body. Ha bụ̀ ndị a, they are as follows. Anya, eye. Eji anya ahụ ụzọ̀. Eye is used for seeing. Imi, nose. Eji imi anụ isi. Nose is used for perceiving. Ọnụ, mouth. Eji ọnụ ekwu okwu. Mouth is used for talking. Ire, tongue. Eji ire amata ụtọ ihe. Tongue is used for tasting. Ntị, ear. Eji ntị anụ ihe. Ear is used for hearing. Aka, hand. Eji aka ede ihe. Hand is used for writing. Eze, teeth. Eji eze ata ihe. Teeth is used for chewing. Ụkwụ, leg. Eji ụkwụ aga ije. Leg is used for walking. Ebe a ka anyị ga-awụsọwara nke ụbọchị nke taa. We are stopping our today's class here. Ǹdeèwonù.